name is Uchenna, but people know me as Simple. Understand? People dey call me Simple, but my real name na Uche. Understand? But today is my, I don't know how to put it, but I think it's one of the tradition. You understand? This is not the, we are not on the burial yet. This is not the tradition something. I just do it. You see some tradition part. So I don't really know anything about it, but the elder was me. I'm just here. My prayer for him is for him to rest in peace. For him to find peace over there. He has done a lot. He deserves peace. Well, I say, I know my dad was expecting us to like to continue from where he stepped. I think to do more than him. So that is it, and I'm promising that I'm going to try. I'm going to do. I'm going to like keep his name running. I will never give up on anything. I'll continue. I'll make sure that his name keep on going. That is what I promise. All I can say is thank you. I wish everybody good health, long life. That is all I can say. I thank everybody for coming out for me. Onye kwere ekwe anwụghị anwụ, ohigura mgbe ọ nụrụ obi ike ọ ga-ebili na-enweghị uru ọbụla. Onye kwere ekwe anwụghị anwụ, onye kwere ekwe anwụghị anwụ, mgbe ọ nụrụ obi ike ọ ga-ebilite, ọ ga-ebili na-enweghị ure. Onye kwere ekwe anwụghị anwụ. Maọbabiri nwụọ mụrịarara nwụọ doro anya na onye kwere nwere olileanya ịla n'igwe.
Jesus king anime bịa olileanya mbilite n'ọnwụ na ebube. Nyamri ọnwa abụghị ọgwụgwụ, mkpụrụ aka na-ereghuru adịghị epulite. Ọnwụ bụ ihe omimi, onye kere ndụ ya kere ọnwụ. Onye si n'ọbụ ya karịrị ọnwụ, ọ bụ na onye tara amoosu ọ ga-anwụrịrị. O nyere ọnwa adịghị n'ụwa n'ụwa.
Jesus king anime ya olilanya bilite na unebube nyamri anwa bugabugu Morning, no. Zemile na NANDO. Yeah. Well, ile na bụ na landlord mu ezi landlord mu hụrụ n'anya nke ukwuu rapụrụ anyị ọnwụrụ anwụ yesterday. Taa na abụ afọ ka na-eni ya. So onye aka anyị ji nọ ebe a n'ezigbo landlord mu dị ebe ahụ. Kpele m n'isi bụ na azụ ya akali iri mma. Oya guide mu aka guide ndị bie. Ma ọ nọ n'ezi.
ezinụlọ na-ebe Ejike niile na iwe ọma ya emelụga and secondly na iwe na-abịala ebe abụ ụmụnne ya na ọkpara ji bịa ebe a na nke eji na ya akị ya mma iwe ọma ya emelu iwe na-abịala ebe a tata nya bụ ekpere m n'isi ya mụ abụkwu tenant nọ na bie na-azụ abịa shed adịkwuru m na ezinụlọ m na mma ebe m kwuru dị ebe ahụ. My name is Ukemefuna, but people are simple. So people dey call me simple, but my real name na Uke. But today is my I don't know how to put it, but I think it's one of the tradition. You understand? This body we are not on the there yet. This body tradition something. I don't do it. You feel some traditional part. So I don't really know anything about it, but the elder was me. I'm just here. My prayer for him is for him to rest in peace. For him to find peace over there. He has done a lot. He deserves peace. When I say, I know my dad was expecting us to continue from where he stepped. To do more than him. So that is it. And I'm promising that I'm going to try. I'm going to do. I'm going to keep his name running. I will never give up on anything. I'll continue. I will make sure that his name keep on going. That's what I promise. All I can say is thank you. I wish everybody good health, long life. That's all I can say. I thank everybody for coming out for me. Okemefuna Ejikeme. Oh, Felipe, Okemefuna. Boy, I'm not going to go in for Ndị na-eme ebe a taa bụ n'ụdị nke a na-eli dịka ọ bụ ihe nwụrụ nna ka a na-ele omenala. Ekpere m na-ekpere ya bụ ka Chineke nabata mkpụrụ obi ya ka o zuo ike na nzukọ. Bịara ụmụaka ọ rapụrụ ka o gozikwa ụmụaka ka ụmụaka a dịka echi anara agụ azụ ya ka n'iru ya ọ ya ka nna ya Chineke n'afa Jizọs Kraịst bụ onye nwe. A na-ekelekwa ndị isi oyi na na-emeke nkọsọ mmadụ ka eji aka. Ọ bụ na ọ bụrụ ọrụ a na-atọ mụ nwa ya ara nne m saa ma sịkwa ka Chineke mekwa ya ka ọ na-aga n'iru ma ọ na-agakwa n'iru onye ọbụla werire ya eme onye ọbụla Good morning. Okemefuna Ejikeme. Ahụ m ule ụgwọ ụmụnna nwezu akụ ile ana ụmụnna nwezu akụ ile na-asa na I'm sorry to go in for okay ebe na-ebe ndị bụ na nwanne anyị nwoke na-akpọ Okemefuna Ejikeme rapụrụ anyị ụnyaahụ ka anyị na-eme omenala ya taa
asika mlobie na ta na ndozi etinye kanna na bata mlobie mana wutamu bunanyawa na wande woke woze kalika ne mwari anka nodo si mwari ano ta bunka onye bu wande uru onye bu nke uru onweze gwaru mwe na wajo so mo n'oge elu mana anyị na-ekwu na akọzi na-emesebe ọ bụ oliwe wakata nazi iwe mmadụ katara kọ ya bụ ọ bụrụ ebe wakata dị ahụ wakatara ezigbo akalaka mmadụ anọ ọdụ at least mmụgharị ya ọgwawa si na ụdị a mee ụdị a na kebụ ọkụ unu ewetara na ọkụ na-arụ arụ mana o were ya wezi ozugbo mmarụ anụ mmarụ wa bụ ụmụaka ogbohuru onye wa chọrọ ịma maka ya duto na nna wa nwere akụziri ya onye bụ mwute m mana ekpere m bụ ka Chineke nna nabata mkpụrụ obi ya ka o ji na-emetebe n'ọbụ nye kelewe bụ Chukwu etu a Chukwu kelewe nye ma lewe o ketara nye ma lakalaka wa ya bụ ogwu ebe m nwere ike igwe ezinụlọ ya bụ wakasi elu obego iwe ọbụla mmadụ mere eme bụ akara aka ya and etu ọ mere Chukwu na-enye ezigbo akara aka ka waya aga na ka nna wa ka wa tọọ atọọ site n'ịnwa ezigbo mkpụrụ nye abụọ enwere ịgwawa onye kwere ekwe anwụghị anwụ ohigura mgbe ọ nụrụ obi ike ọ ga-ebilite